O jiri oji ọkọba akọba ọkọbe Naijiria ọka atụrụ ị ga-ezu ike akamụ nwaanyị ọka ọgba mmiri ya na ụtọ ọlọba alọba ya na ụtọ aka ejighị onugbu aka na inu onugbu na inu. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu. Ekene m ala nshiri uwe ebere ọmụma mụrụ nnu ebere eji echi agụ asị m chekara m. Ọ bụkwa nwanne nwoke, ọ bụ m ya nke njika nwa ihe anyị chukwu nwa ebe anyị nwoke chi nwa elele nwa ọnwụ chụrụba asị ndị kom ogirigbo. N'ụbọchị taa nji maka ya bịa n'ụbọchị taa bụ ha gbasara ha nkụziri n'oge gara aga banyere ha ndị bekee na ndị chọọchị aja akpọ foundational problem. M kwuru ya sị ama iti atụ ọnụ na ya n'ụzọ ọzọ bụ ha gbasara ime back to sender. Ya bụ ihe nji maka ya were bịa taa. Back to sender, ọ bụ ndị back to sender. Back to sender bụ iwechiara mmadụ ife onye a wetalụ gị. In conclusion, the sum up none of back to sender bụ fight to engage in a battle, because ọ bụ na somebody tụọlụ gị ife, etuchietela onye ahụ. Onye ahụ nwekwara ike tụkwalụ gị again, etuchietela ya. What it means, you are telling the person that you are qualified, you are strong enough to fight back, and in such ị ga na-ekpelu chi gị. Ọ bụ na onye ahụ aka gị mana ọ ya emerụ gị nnukwu ahụ, ọ bụza na ịka onye a ya bụ na you will make it through. Kedu ihe mere m ji welu this as a topic? Ọ na-affectzi anyị today, not only in the church but also nọ ndị be anyị na-emekwa na-asịkwa na anyị na-eme ihe ọdịnala ma ọ na-eme omenala. Ọwụghọ problem niile ka a na-emelụ back to sender, not all. Ịbụrụ dibịa, ewu dibịa nwoke, ịbụ dibịa nwanyị, ihe ị ejide aka karịsịa wụ afa. Afa dị mkpa n'ihe anyị na-eme. This afa will be a topic for another day. Ịbịa n'ala Igbo mbụ, enwere dibịa bụ na ihe ọ na-eme nke ya bụ ọ na-arụ ọrụ, ọ na-agwọ ọgwụ, ọ na-achụ àjà, ọ na-eme nke ọ na-eme nke a, mana ọ naghị agba afa. Afa na-ama ama, afa dị ka agwụ. Mana society anọzi kịta na some of us na-anachi etezi n'ọdịnala na-emezi ọ bụrụ dibịa niile na-agba afa. Onye megidezie na o kweghị ya, o jerie ose na abụ, which na ịma na ose na abụ na-efe elukwa na disappoint mmadụ nke that critical time ị na-edili ya ofe elu oge. Some na-abanye n'otu, some na-eme a lot of things ka ha wee fụ na ha meetiri up. Afa na-abịa abịa, just like ọga m gwalụ m. Ekeneke m ọga m anụfe ngene, asị m na ọ ya adịrị gị na mma. Okwu dịrị onye nsọ, asị na ọ ga-adịrị gị na mma. Okwu dịrị onye so, asị na ọ ya adịrị gị na mma. If not for you, I don't know where I would have been in the traditional setting now. Mana idebelu m, kụzielu m ka ọ si adị, and I'm so grateful for it, and that is why I'm sharing it. He gave me this knowledge. He didn't take ₦1 from me because he felt like he saw the genuineness in me that I want to know, and he taught me. So whatever I say on this my channel is for those that want to practice ọdịnala. Ihe dị n'ala. Ọdịnala wụ doctrine and ọdịnala nwere doctrine and principles. Ọdịnala nwere ihe iyi eme, o nwere limit mmadụ ya ejedebe. It's just that na nwa ọ dị ka ụtọ a nwaanyị na ọta nwaanyị bịa o jee welu okpuru ede kpukwasị n'isi, asị gị na onye ihe amatahọ amatahọ amatahọ. We are not in those old olden days setting. It is prohibited in the land of which you stand, on the land which the blood flows through your vein. It is prohibited. It's like incurring wrath on yourself. Then when you have incurred that punishment, that wrath from the land and the gods, The sand of which you came from, it is prohibited in that land. When the land will now turn against you, ijebebe back to sender. Ebe ọ bụ na problem gị si, back to sender, destroy them by fire, destroy them by this. Some of you eje gwọba ọgwụ, ijekwuze the highest dibia na-agwọ ọtụmọkpọ ka ọ gwọọlụ gị ọtụmọkpọ to fight where it's coming from without knowing the root cause of your problem. Enwere dibịa na-agba afa. Ọ bụkwa na o nwere dibịa na-alụ ọrụ na-agbakwa afa ahụ, enwere ya oke agwụ. O nwere dibịa na-eme ya, mana o nwere ndị dibịa ọbụla dibịa dị n'ụdị n'ụdị. O nwere dibịa na-anaghị agwọ ọgwụ ike, ihe ọ na-achụwa aja. O nwere dibịa na-achụ aja karịa bụ na ọ chọrọ gị aja sef, ọ karịa onye na-agwọ ọgwụ ike. O nwere dibịa na-agwọ ọgwụ ike, ọ naghị achụ aja. E nwere eze mmụọ, ọ naghị agba afa, ọ naghị alụ ọrụ dibịa. Mana today na ya fụ almost all the eze mmụọ na-alụsị ọrụ dibịa, maka na obu ọfọ alụsị, ọfọ alụsị na-ama ama. Ọ bụrụ must na eburu eburu eze mmụọ, eburu dibịa. Ọ bụ must eburu eze mmụọ iji alụkwa ọrụ ọrụ siri ike. Ọ ha na-lead our people into going steps ahead that is not supposed to be so. Ị hụrụ afa a na-agba agba, afa ị hụrụ a na-agba agba, ị bịa n'afa jụọ ese. Ka m take for example, mụnwa ana m aja afa. Kedu maka ajịrịja mmiri? If I'm having problem, afa ya asị gị o nwekwara na ihe na-eribi ya ọkpa, o nwere ihe na-ata ya amụsụ, o nwere ihe na-agbanye ụta. Ajụwazi afa, kedu ife dị ife a na-agbanye ụta? Kedu ife dị ife a na-eri ya amụsụ? If it is somebody that is not good with afa, the next thing ọ ga-agba gị ozugbo ozugbo na ya alụọla amụsụ. Before you know it, ekelu gị amụsụ to fight the amụsụ na-ata gị without asking ka amala ebe amụsụ anwa si abịa and why amụsụ anwa ji ata gị. Ọ amụsụ mmadụ na-ata gị, ka ọ bụ amụsụ mmụọ na-ata gị, ka ọ bụ amụsụ ndị otu gị na-ata gị, ka ọ bụ amụsụ na-ata gị site n'ime itele ete. Mmadụ ga-eje na-akọ aka somewhere, na-eme, na-ekpe ekpere for progress for this, mana itele ime, which you know it is a direct challenge to a deity a na-akpọ ọdọ ọmụmụ. O nwere ndị na-akpọ ya akparị ọmụmụ, o nwere ndị na-akpọ ya ekwe ọmụmụ, o nwere ndị na-akpọ ya ụdala ọmụmụ, o nwere ndị na-akpọ ya nne ọmụmụ. As long as ọmụmụ dị ya, now itele ime, the deity, that ọdọ ọmụmụ, enyebe gị nsogbu. Instead of gị ị ga-ejezi mmalụ ife iyi eme, mee cleansing, kpochie onunu dị na ya maka nwa igbulu, ije mebeli ya, ọ na-atazi gị amụsụ. Gịnị bụ amụsụ? Ịta gị amụsụ, asị na ife na-ata gị amụsụ, ihe na-ebutere gị, things are no longer working well the way it should be. Ọ bụrụ you must see, ị na-abịa n'afọ nnụnụ ka ọ na-efe. You don't need to see any bird flying around. Ọ ya eme ihe ị na-eme anaghị aga aga. Ihe a ya akpụ ya n'afọ bụ afọ ahụ, o nwere ihe na-ata gị amụsụ, o nwere ihe na-ezugo oshi na mmụọ. Ọ bụrụzi onye dị mmalụ ife ọ na-eme, o jezie deeper, kedu ife dị ife a? Sometimes they hide themselves. O nwere nke ya agbagide afọ, agbagide afọ, agbagide afọ, onye gide nsogbu ikuchagodu, ịbịa wepụ afọ anwa wee bibie n'isi. O nwere nke ihe esi aka nri sogide ya, isi aka ịkpa sogide. Your own is to get to the root cause of that problem. Then ọ bụrụzia na mmadụ na-eme gị ya, ehe, ngwazia gị na eme gịnị ka eji emebie ọgwụ. Adị m emelụ mmadụ back to sender, ana m emebiri mmadụ ọgwụ. Mana people are so good in eme kpam, asị mee back to sender. Ime back to sender, ọ bụrụ na ogwugwu na-enye gị nsogbu, ị ya anụ nwa ogwu, ị ya nsogbu ogwugwu ọgụ, you are putting yourself in deeper problem, deeper, deeper problem. Ọ bụrụ na akparị na-enye gị nsogbu, ihe anụso nwa akparị ọgụ. Ọ bụrụ na amadioha na-enye gị nsogbu, ma udo na-enye gị nsogbu, ị ya anụso nwa ihe ọgụ. So why starting a fight that you cannot finish? But sometimes I don't blame the people, I blame the ndị na-eme si na ha na-eme dibịa n'akọ ndị mmadụ, because onye na-amaghị ife ọbụla bịakwuru gị, ife o ji bịa gị na o nwere believe na ị ga-enye ya solution to problem ya. You get? Some people na onwe ndị ya kasị na-ahụ ọkpụkpọ, onwe ndị si n'ụlọ ụka gbapụtasịa with full force, ha na-emezi dibịa. Dibịa na-eme ihe, some pastors kwa na-eme ihe nke ka nke ndị pastọ ka njọ. Eluzi ebe a, kpọrọba mmụọ ahụ. Any force that is against you, I say we destroy you, will scatter you. Akpaligide, kpọligide, ịbịa n'afọ afọ, asị gị na-ajọ okwu, na-ajọ okwu butere iwe, na-ajọ okwu, na-ajọ okwu butere nkapụ ọnụ. Ihe mere m ji wee bịa na-eme this teaching now, a lot of people akpọgo m, send alụ message, mụ gbaa alụfa afa, mgbasị alụfa afa, gwafe ife afafa kwuru, gbasị na ha emeghị ya. Ah, they don tell me before na I don work the work, I no know why. I say, how you take work am? Ife onye ọsị gị na eji mee ya ona, eji mee ya ona, eji mee ya ona, eji mee ya, ije nụja gwọ ọgwụ, ọgwụ ka ị gwọrọ. For example, nọọ ọda na-enye gị nsogbu, ije mee datin. What it means, ị na-agwọzi na alụsị ọgwụ. Check ebe mmadụ na-agwọrọ alụsị ọgwụ. You know what, ịmazi ife ya result na ebe mmadụ m dị ndụ nọkọtazi gwọbaziala alụsị ọgwụ. Ihe mma advice mmadụ ime, kama i centralize your as in, ebe mind gị ga nọ bụ back to sender, back to sender ya enemy must do, jee mee ihe a na-akpọ imebi ọgwụ. Imebi ọgwụ, ọ na-adị mma, mana ị ga-amakwa the root cause of that your problem before i wee jee mebibe ọgwụ a. Anaghị afa bụ ife ga-agba gị ihe a. Ọ that afa bụ ife ga-agba gị ife a. Afa dị iche n'iche, o depend nke onye na-agba. Dịka mụnwa bụ Ajịrịja Mmiri, ugiri ka m na-aya, ana enwere m reason m ji agba ugiri. Ugiri ga-akọrọ gị akụkọ, ugiri ga-agwa gị ka o si dị. Asịkwa na ndị ọzọ ama adịghị akọkwalụ gị, mana onye ọbụla nwere ebe o si eje. Ugiri ga-agwa gị ebe problem gị si. For example, bell a dị ebe a, mụ wee mee ife ona debe, mee nke ona debe, wee weluzie bell a debe ebe a. I wee bịa n'afa, jụba afa, kedu ihe melụ bell a ji wee lue? Kedu ife dị ebe a? Kedu ife dị ife a dị ebe a? Kedu ife ugiri ga-agwa gị? Amapụta ụzọ kpọrọ gị na bell. Ugiri ga-asị gị, o ihe ị na-ajụ ese ọkwa ihe a, before ewepụ ya debe ebe edebeli ya, na onye a metụrụ aka ona, debetụ debe nke ona before wee pụtazie, weli ya wee debe ebe a. Esi ya ee, ọsị ngo oke ihe a na-abụkwa amachakwa anya ome mkpọtụ o. Esi ya ee, ka ịgwa n'ife dị ife a, ife a ee, ịmacha anya ọfụma, ịmara onye mara akị ọfụma, ọ na-eme mmadụ ịnọrọgoro na junction, ị ga na-anụ olu ya. Ee, kedụkwa n'ife dị ife a? Ọ sị gị na ihe a na-akpọ ya wụ gịnị? Bell ka a na-akpọ ya, mgbịrịgba ka a na-akpọ ya. Ị hụrụ ka ọ sị gwa gị ya? Mmadụ gwazie gị to explain this situation na the scenario now, ị ya amazi na onye debe elu bell a ebe a bụ ụzọ metụ akpụkpọ a aka, buru ụzọ metụ nke a aka before o weli ya debezie ebe a. And na ife a na-awụ bell, na ọ na-emekwa mkpọtụ ọnwụ, na ịmacha ya na onye na nọ na junction na anị ya onye gị the purpose this thing, the function or the work of this thing, ihe ọ na-arụ and ihe ọ ya emenwuru gị. Onye a, one thing about ugiri, so onye ọbụla sị na ya na-eme dibịa, even ịmarụ na afa gị nwere right source of afa, jaa chọọ onye marụ, onye nwere ike imenwuru gị ya, because the destiny of the people you work for lies na your hand, because our trust ka ha ji abịalụ gị. And this thing emego ndị mmadụ ji agbazi ọsọ n'ọdịnala anyị na-eme. Ị na-agwazi mmadụ maka ọdịnala, ọ sị gị ọdịnala spend go 20 million, I don work work tire, I don do do tire, abeg make una leave me jọọ na church na better pass. My dear, you meet the wrong person. You've not met somebody like Ajịrịja. Kedu nke ị chọrọ? If you check your problem, na problem gị bụ spiritual, we will solve it. Eji m ya. Ọ bụ na problem gị bụ medical something, ma m mara ya, ama m onye onwe m, onye ji nke a maka oke ya bụ ọhania ọ ibi. Kedu nke ọwa ahụ? Ọ liver problem, ọ kidney problem? Kedu nke? What is your problem? Kedu nke ị chọrọ? Ọ bụrụ spiritual, we'll tackle it. Ọ bụrụ physical, we'll tackle it. But the point there is the afa. That is the beginning and the end of ife a na-alụ alụ, maka this afa bụ ugiri ya ga-agwa gị the problem of that person, gwakwa gị ihe ị ga-eji wee lụọ the solve the problem. It's not about the person iji aka ya kwube. You get? So onye ọbụla abịalụ na-eme dibịa, ọ bụrụ na ose na-abụ ka o ji eje, I'm not condemning it. Onye malụ nke o ji ejekwa ahụ na-adịlị ya, mana what I'm putting, ka m putting light ka ndị mmadụ malụ na-enwere egbe nwee egbe. You get? Ose na-abụ na-edisappoint mmadụ. Ose na-abụ na-agbabara mmadụ, na-agbaba mmadụ ọtọ. Ose na-abụ nwere ike gwachakwa gị ifesa ma ọma nwee solution to that problem, because na it's like na ife na-abịa amakọwali ya na. So ife m na-agwa ụmụ ibe, ihe gbasalụ this back to sender, be very, very careful with it. Ọ bụrụ ihe niile ka ị na-eme back to sender, ma imere Igbo ji sị a na-agbalụ gị afa, ị na-agba uche gị. O nwere mmụọ mmadụ ji bịa ụwa iji ịgba afa. Onye na-agbalụ gị afa gwa gị nke a bụ eziokwu, there will be a light inside you, inside your bosom, that will tell you that yes, na onye a nwetara ya. And another thing is this: why are you going to a native doctor's place? What is your purpose? What is your reason? Ị chọrọ ka problem gị dịrị gị na mma, ka ichebekwa mebekwa ife ị na-emebu mbụ, ka ọ bụ ị chọrọ ka ị gwa gị ihe ị na-eme na-adịrọ mma, ka ị repent ya, chagharịa, mebi ya the right way? Ọ ihe a ka mmụọ na-enegesị anya wee na-enene. There are a lot of things can contribute to ịlụsị ọrụ na ọ na-aga aga. Onye mere m sị, no matter how short or how small ọ dị, I will come and let us know. Omenala, ọdịnala abụrụ ọgwụ. I keep telling people, ọdịnala dịwalara onwe ya iche, ọgwụ dịwara onwe ya iche. Mana ọgwụ ka ndị gboo ji asupport, enhance ọdịnala, mana ọ bụrụ onye bụ ọdịnala. It's a verifiable fact. So onye ọbụla na-ebido ọdịnala, ị chọrọ ibido ọdịnala, isi na ebe ihe eji bido ọdịnala bụ ike ọgwụ, bụ ịgwọba ọgwụ, onwe gị ka ị na-egbu. Ị na-destroy yourself, ị na-emebi onwe gị. For example, o nwere ndị be nna ha na-asọ ọgwụ, o nwere arọbi na-agụ na-asọ ọgwụ. Ịgwọ ha n'ọgwụ outside, ma ị gwara ya, o mebie ya. Ị ga-sị na dibịa lụrụ gọla alụtaghị ya, ọ lụtara ya, mana ihe nọ na be nna gị achọrọ ya, mmụọ gị na na-alụso achọrọ ya. Ọ dị ka mmadụ ikuni one day jee gbuo oke ite, ije buo oke ite, ị na-ajụrụ ọchị gị, ije buo oke ite, ị na-ajụrụ ndị otu gị, ije buo oke ite, ị na-ajụrụ ndị iyi ụwa gị, ije buo oke ite, ị na-ajụrụ ndị ichie ebe nna gị. Ka ezi ndị ga-ejisu, ka ezi ndị ga-eme ka oke ite ahụ rụọ ọrụ. Ọ dịzịa too much. Oke ite anwa, mmụọ anwa, ndị alụrụ gị ọrụ ekezie ndị na fa na-abụ dị n'iyi debe na nkọ, iweluzie oke ite ahụ were wee jebe, o butezie setback, na-ebutezi ife isi ike. O ihe a bụ ihe nwere ike ime mmadụ ọ na-enwe setback, enwe delay nke oke ite a na ife ndị ọzọ si ya. Ọ ya bụkwa topic for another day anyị etinye ọnụ na ya. Mana nke taa, ihe njọ ka anyị ka bịa, maka sị na ekwusi okwu anyụsịa nsị ma a kapịrị ọnụ, ọghọọ otolo. Ihe bụ nkapị ọnụ dị n'okwu anyị na-ekwu taa wụ, malụ ka isi eme back to sender. A sị ya adịla ụlọ na onye ọbụla na mma, ya adịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ụbọchị nta achọ na were nchi ebere inwe nne ebere ugo dike onwe mụrụ nne na ochekara m. Igbo bụ Igbo, ka ọ dị n'ụbọchị ọzọ. Ndewo, ya gazie.